apụta m wee chọba gala ka nji bịa n'enu ụwa apụta m wee chụba mama m agala ụwa mụ na chi ya pụta m ụwa apụta m wee chọba gala ka nji bịa apụta m wee chụba papa m agala ụwa mụ na chi ịma na nne m amara gala ka m nna m amara gala nwa bịalụ odogwu mwejekwubọra na-eze wetuba onye ga-agwa magala nwa bịalụ odogwu ịma na ikwu m amara gala ka m ibe m amara gala ụwa mụ na chi na mejebe n'ibe chukwu wetuba chukwu gala nwa welu odogwu olise kelenu wetughalị ya si mụ tibe egwu n'ọba gala mụ ji bịa na nwa welugo wee bido egwu o wepụla gbamndụ mụ na chukwu nwa welugo wee malụo akala aka onye ji bi ụwa si n'aka chukwu olise gọzie kalaka gọziba kalaka onye ọbụla ji eje ha na olise gọzie kalaka enugo ife dị mma onye ji bi ụwa ya gazie olise kwugo ibi gabuo ọlụ bụ na onye na-alụnụ ijisi ike onye gbalị mbọ ga-abata ego ịma na chi gị bụlụ gị ụzọ gaba ngozi niile gị ji bi ụwa ga-elunu gị aka ochi gị bụlụ ụzọ ịfụ na gị ga-akpata ego ochi gị bụlụ ụzọ ilo na-eme na nkịtị chukwu okike n'ụlọ nnụmụo gị n'ụlọ ego nwa welugo na lepụtakwa lisekwugo iwi ga-abụo ife ọbala mgba n'enu ji kalịa n'enu uwe onye ga-edo m ntụ n'ụlọ ya gwa nwa ogbenye ife ji akpata egonu nwa ogbenye asị ka ọ bụla ogbenye na-aba mmụọ onye ọbụla chọlụ ego mgbe jụọ ife dị mmụọ na-abịa na nkịtị oyima bụ n'ogbenye bụla mosuo onye chi mele eze n'ụwa bụ ya ga-echi n'eze ife onye bụ na chi ya ka o si abịa nwa welu ga-anatago unafugo ka si kwado olisa gọzie kalaka ya kalaka onye ọbụla ji eje ha na olisa gọzie kalaka inugo akalaka onye ọbụla ji eje ha na olise bugo ibi gabuo nwa jeli gbabọ yinu egwu nwa welugo na-agwa gị na ọ ga-agazi onye nwelu ndidi ya ga-echi n'eze ndidi amaka ndidi ya ka anyị na-ekwu na mmegbu adịghị ya n'ezinugo osi n'aka alaka ugogbuzuwe na ọ ga-achakelili ịma na nkụ onye kpali ka ọ ga-anyanụ mkpụrụ onye tụlụ n'ụwa ya ka onye ga-aghọlụ na mmiri gbana ji sakwụ ya ka ugo jekwuluo wee gbuarụ wee chake onye fele eze ka eze ga-elonu n'ulu n'ọnụ nwa welugo ga-adịla oge mma onye gbalị mbọ ga-akpata ego inugo ndidi amaka ndidi ya ka anyị na-ekwuo olisa gọzie kalaka ya kalaka onye ọbụla ji eje ha na olisa gọzie kalaka inugo akalaka onye ọbụla ji eje ha na olise bugo ibi gabuo
akala aka onye ji bi ụwa dị n'aka Chukwu onye ọbụla chọba ife ọ ga-eme onye achụ n'ụwa n'ike ugobuze na ọ ga-achakelili Olise bụ gị bi ga-abụnụ Olise bụ gị bi ga-abụ ụmụ Igbo ebe ka anyị na-ejezi kedu na omenala Igbo ndị nna anyị ji bili Igbo na-emebi ifefe ji bili n'ụlọ ụmụ Igbo teta na chi eforugo ka na-esiri Igbo bongo unu anụgo na na-esiri Igbo bongo mgbịlịgba mara n'ezi na-atụ n'egwu unu malụ n'oge na-adị ya kụ na nkịtị mana si m kwube ka ịchọba n'omenala Igbo amaka ife Chukwu gwara anyị na gboo ka nwa welu ugo na-eme ka unu malụo Olise gọzie akalaka onye ọbụla ji ya eje ana Olise gọzie akalaka inugo akalaka onye ọbụla ji ya eje ana Olise bụ gị bi ga-abụ ọyọ Kannaba na Amansi kannaba obodo amụlụ nwa welu godogbuo Igbo ka mkpọba ndị obodo ji bili ụzụ nwoke mụ Chukwu ji wee gọzie anyị mma onye ka nwoke ikodogwu esele n'ego ndị Igbo nwa jelu olu wee nata n'ụlọ onye chimeleze bụ ya ga-echinu wagọ na odogwu Igba ya ka anyị na-etizi onye ka gị na onye na-akọzi ụzụ ndị Igbo ọ bụ gị na onye na-ekwuo ụzọ mmasị niile ọlagbowa na Amansi Kingdom ọgbata ozuọra na ala Igbo niile ụzụ na Holland ụzụ na Spain ụzụ na South Africa odogwu abịa ụzụ na Mozambique odogwu obodo ụzụ jelu bulu ike wee nata ka onye eze emeka bụ eze akpọnụ ụzụ ndị Igbo ụzụ nwa welu gabatago Managing Director ụzụ odi Nigeria Limited odogwu abịa nwabala obodo eliselisi ụzụ ndị Igbo mụ na gị ọkwa gị si m kenelu gị ezeghị gị chifu eziokwu bụ ndụ odogwu Ikechukwu Okonkwo si na nwata bụla eze Cosmas Okonkwo n'ịgadị obere nwa Chukwu mere ọbụla odogwu alụso uwe na nkene n'isobili Chukwu na-eme onye ife ọ ga-abụ ebugo Olise ebugo iri ga-abụ Emmanuel nwanne Igbo ọgụgụ odogwu Imaholi amụlụ onye na-ego bịa kene ndị Chukwu mere eze ka mụ na-akpọzi ịmana ibidolu chụba ego na gbogbo unu anụgo ha mgbe egwu ka anyị si bido onye ka na-ekwuzi maka ya nụ Chifsa Emmanuel Anịgbọgụ KSN Night of Sepulumba Owela Mowele na Amansi Kingdom amụlụ onye na-ego na Amansi Kingdom eze udo nke izizi na ala Igbo niile
ije managing director Ima Holdings Nigeria Limited odogwu ịmanijele obodo oyibo na gbogbo kọntraktọ gị na lụzio ịmasị m uke n'elu ya ezigbo nna ya ahụhụ bịala igwe na gbogbo onye ga-ede ntị ọnụụlọ ọnụ m Awelugo na lepụtakwa Mr. Vincent Anigbogu mgbawa nke izizi na Amansi Kingdom nnukwu nwa Amansi ji webili ka ọnwụ bịaligbue ọyọ na Vincent Anigbogu si Jos nata nwunye ya nwụrụ mgbe wee bịa ka odulufa wee gbago ndị wedi n'obi amụ dị n'eze wee welu poison wee gbuo Vincent ọnanike ọnwụ wee gbuo Vincent ọna maka na ilu n'ọdịba dị na gbogbo mana ọ bụrụ onye n'ụwa ya na onye yikwa na mmụọ ije ọyọ ya pụta m ụwa m kpechụbati makala mụ na ibita ya pụta m wee chụba onye kele ụwa chukwu akala mụ na chiyibịa ya pụta m ụwa m kpechụbati makala mụ na chiyibịa n'elu ụwa ya pụta m wee chụba onye kele ụwa chukwu akala mụ na chiyibịa ịma na chukwu kele n'uwe kwugo wee timutibe egwu obiafula kalaka mụ ya kalaka onye nyachi ya nụ onye menụ ụwa n'ike Olise gbugiri gabụ ya kalaka ndị na-azụ afịa ga-agazi ndị ọrụ ugbo ka ọ bụ na onye na-eme ngwa bụ na onye jekone n'ụwa biko ya gazie ife ụwa na-esi na chukwu Olise agọzie kalaka ya kalaka onye ọbụla ji ya eje ana Olise agọzie kalaka enugo akalaka onye ọbụla ji ya eje ana Olise